Kali ụmụakwụkwọ ata akpọnji. Ụmụakwụkwọ ata akpọnji. Samina tebro. De quoi focus? Anti Chinyere. Gwa mama ke ha gwara boy. Ọgwụ. You're welcome. What is that? Kirim yori red ya. After down. Come on, kuta. La YouTube que ele me la que concha. Pati hori na wa go idiota. Video close que Aquela like you. Pode que eu. Desde que eu lá like. Que é uma dica. É uma verdade.
Hotel China. Eu vou comer hoje. Eu vou de bolsa. Mas eu queria dar um canal para mim. What is the Pangman video? What the eyes up at yeah, don't go. MTA opening we must know that. I'm not going to say that. Actually, may say it, but I don't make. So much to you, let me know. Okay. The those we cut off. Oppose we cut off. It's by cut off. Как бы это, мне не то пусть, вот это баз. Это как это la блин, я. Ah, tu vas dans la blin, là tu. Je regarde dans la blin. Ya galu poro ma galu ai. Igu. Galu igu bajiri de te. Banka mo le yin nwoke. Se bo ta si ya. Wa pa se ro pra ta bata. Wa se awe ta se go. Oh boy. Baba ga bala ka pa ka to ndo kebu. Ya be ke le li sha ki police na ri se lo go pa de ka ha. But the Nigerians need Africans now. How portray you go African. Oh yeah, I was aware of the countries. Ndọcha na onwe ha na-ejekwuzi egotecha ndị India. Na. Even tell ha shey load their report sef. Go on over ya asashi no me na bala ha. Ah, let me really well feel like anyhow. Ndị na-enụrụ ndị ọcha, nwunye ha niile erigbado ndị Na. Ade heji ha asụagodi ndị emesịcha ndị Igbo, ha asụagodi Igbo. heji ohe egwuchi egwu. And okra. My best man. Come to room. Ọ nụrụ onye ọcha. Ị ga-eji ọkpọf egwu. Ọkpọf. In fact, in the Africans, jollof rice. I like that this jollof. How is Africa? Where is Africa? All Nigeria has jollof
eje gwa hụwa n'ofu. Ụlọ ahụgwọ gwa wa n'ofu. Ụlọ ahụgwọ gwa wa n'ofu. Go na YouTube ka nne go dey react she go. Okay, now trouble. Now trouble. Thank you. What's that? Welcome. Hey, you want to talk one thing? Mba. And the guy who I'm the cave. I'm the cave. This is. Acho que ele, assim quase vou dar. Não, então cross, eu vou jump over jump. Meresh. What's about it? But you heard that hard. How are you home? Ah, mama, how are you home? Mba. Hey man, I'm but over the Okay. Half of your people get guitar. video.
Ibu mekwara ya maka ebuka ya ekwunya katel anọgokwara ya. Ya bụrụ nke anyị. Chache ka guzo pia wakapata hamili. Okay, ka guzo dia hapo. Kita iba sio shoga. Outro lado. Levela já. Como era pagar. É que ele tá com brava. Agora é pagar o que? Salete. Ulu lava já kuru le wu ala kala wa ko. Ogozo kuru le wu ala kala wa. Yelo. Una liga Adelele no dureji. Upo ulu la. Ulu ke ewo yiro ko. Sisi wa ko yo ni. O me to saya na. Maya que ala ulu abela. Ya kai na no. Ulu malulu tore la ulu chichi mo. Omonye si wonye go ga. Ndi kuli agugo wa na. So thank God not the teacher drivers. Jide nu mo le teacher. I get you. Sisi eni ki mo ke jide nu. Ejo po ani. Ogun de bute mu. Biko. Ago jamana na na je do. Sa? Nkan ji kan ji dike. Asin na ga kai na ji so. Ne ga ko. O ka sa ya la ni dia. Che ga ni. Ba ya man che. Nse bu ge bu ta ta dia ta. Ni me bu na ba ba che ba. We have a lot of things to do in the house.
Okwu. Gbọkwa. Ebe ọla ịha.